imejọ onye ahụ si ya mba nya gaba na inwe good memories about the two of you na ịchọghị imebia. Ebe nka letting go ji wee dị powerful, especially in a relationship dị abusive, marriage dị abusive, because at some point ufuru onwe unu na you name I love you, I love you, I trust you, I cherish you, I cannot do without you. A day without you is like going a day without food. Mfu ebe a na-ede ụmụ love notes a, ị gaghị ama na ndị a in the future na onwe ka ha ga-esi wee nọkọta nwebe okwu, na onwe ka ha esi wee nọkọta nwebe issues. Girlfriend na boyfriend nwere issue, it must be very bad for the girl ịkpọ nwanne fa nwoke si ya biko nekwa ndị nke ahụ vlog wee bịa, at the end of the day ha etufuo ndụ fa, mgbagbu ka ọ gbagbuchee ha. Nke a bụzi cruelty in the family, nke a bụzi cruelty in a relationship, because relationship gị na mmadụ nọ na ya, ị dragịrị ụmụnne gị na-abụ isi ofu iji aka gị pụta na that abusive relationship, ị dragịrị ụmụnne gị na-abụ gị nwa na onwe gị bụ isi okpo, ntị rọba, ntị plastik nọ n'ime the relationship. Ndụ gị dịkwala gị na ụmụ nwanne gị bịara ịgbatara nwanne fa nwaanyị ọsọ enyemaka, ndụ fa anago. Two brothers, ọtọrọ onye na onye, like onye nke a tọrọ onye a direct. Two brothers, ọ bụrụ cult killing, ọ bụrụ ndị kidnappers, ọ bụrụ ndị oshi, ọ bụrụ accident, mmadụ onye na-ayị probably ọ sị gị will you marry me tomorrow, isi ya yes, bụ ihe katara obi wefute egbe wee gbagbuo ụmụ nwanne gị na-abụ. So otu anụ isi dịrị ndụ kịta anụ, ife m chọrọ ịghọta bụ how do you live with yourself? Ụdị onye a anyị ebi nkwanya bụ ndụ, maka na obi m na-asị m at the long run o nwere ike ịbịa dị depressed. Obi m na-asị m na at the long run na o ya emecha dị depressed. Why? Maka na ichetagodo nọ maka gị ka nwanne gị nwoke, ichetagodo nọ maka gị ka nwanne gị ụmụ nwanne gị ọgbakọ ofu ya, ụmụ nwanne gị nwoke, two men of the family ji wee nwụọ, ị kwesịrị ịdị depressed. Ichete nọ maka gị ka ụmụ nwanne gị ji wee nwụọ, normally obi ekwesịrị ịdị gị mma. Ọ dị bad. Ọ dị bad. Ọ na-awụ ncheta ya amenu, ọ na-agbawa m because amara m ka the girl ga-esi wee live with herself. And ụjọ na-atụ m now bụ na ya bụ nwa nwere ike, the girl nwere ike ije commit suicide, because onye ọbụla nwere ike iblame ya. Onye ọbụla nwere ike iblame ya. Mpịa na mmea kedu ka ha ga-esi wee nabata this kind of bad news? Kedu ka ha ga-esi wee live for the rest of their lives? Any parents survive ya, any parents survive ya, Emmanuel, nna, I need to study those people. Ekwesịghị study those parents. And if onye nwanụ a na-edate, ị ga-afụkwu n'isi adịrị ya mma.
ụmụaka dị 28 years na 23 years. Ị bụrụ a fine girl, ịma mmakwu to date, mara onye kwesịrị date na onye kwesịghị date. Ọ dị very bad. Ọ dị very appalling. Ọ dị njọ. Ọ dị njọ. I need to understand these people now on a domestic violence, because even in a relationship, na love dịkwa strong. Mana arụfụ dị una body no dey pain. Hey God, abeg. Chineke melu na anyị ebere. Biko zianụ Chukwu. Ya melu na anyị ebere. Anaya ndị na-anwụ na accident, na-aya na ndị na-anwụ na kidnapping, anaya ndị nke apụtakwa ya kwuo nke mmadụ mere eme. Apụta ya mmadụ na nke emere eme. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka ịmalụ ka a yeshiwe kwa nwaanyị ukwu wan. Hello. Ka ime? Chioma, ka afọ gị na ebe isi akpọ m? No. Umunne na Abuo wee zuzuru wee jebe wee lụzo ndụ ha. Ụdị akọ bụkwa n'ihe nka emere eme. Omere eme nke nwaanyị ihe ebuka ozu ụmụnne gị aga taa ahụ. Ihe eburu ozu ha eje nta because ọngụ agbụrụ ya. Ebe bụ na ị na-enwe issue with your friend, je kpọta ụmụnne gị ka abịa n'ọrụ gị. Is unfortunate. Ha na-abụ lụzo onwe. Ịmaka nke enyi nwoke si wee kwado iji wejeje ịnụ ọgwụ na o mere gị gịnị? Chinaza okwu a na-ewute m atụ daize fie na-ata ka ọ na-asị ka ụmụnne na-abụ onwe odoghị gasị brọda ihe anyị nwanne anyị nwoke onye anyị nwanne nwaanyị ọdụrọkwa ma onye kọta gwara ha na elu ụzọ ndụ ha ka ya chọ ka parents ha mee. Ebe ndị a na-aga direct bụ ọkụ mmụọ. Na-agwa gị eziokwu, abụ m Chineke bụ ọtọ, that is ọkụ mmụọ ka ha na-aga direct because ya bụ kekwanụ ka ha si agakwa n'ọkụ mmụọ, ndị bịara ịgbatalụ nwanne ha nwoke nwanne ha nwaanyị ọsọ enyemaka. Nwanne nwaanyị ọ nọ na Kuma aka echie echidijela echi oge esi wee kidnapụ ya. Chinaza Kidnapụrụ ya kidnapụ. O nwere anything emere harmful. So they said ha nwa ga-eburu ọgwụ jebe. Ekwesịrị iburu ọgwụ jebe. Ọ bụrụ na ebugo otu ahụ na ịma na ihe dozo polisi je ije ịga na ije nsogbu onye na-amara ka o si wee nọrọ ọgwụ. Enyi ya bụkwa friend otu ya nwaanyị na enyi nwoke ije nụrụ ọgwụ. Ọ bụrụ di na nwunye sef o nwere ka esi etiriti ya. Kesi nke a na-enwe ka esi etiriti ya like otu a na mụ na onye ibe m nọ onwe ka mụ na onye ibe m si nwe understand je kpọtụ m enyi m enwe ka esi wee tiriti the case. Na ọ bụrụ apụtụ ozugbo agbalị wo jebe be anyị. So ihe ha mere abetorokwe ụmụnne na-abụ alụzu ndụ ebetorokwe ekwesịrị ya bụ ihe enyi nwaanyị ekwesịrị okwu ije mana ịma na mmụọ ha ga na-agwa ha na my sister imere ka imewara obi after many years. Ọ bụrụ ya a na-agwa gị na the boy na-eti nwanne ya nwaanyị ife. She was going through that abuse, like ọ nọ na-eti ha ihe, ndị nke a gbataziere ya ọsọ enyemaka in the midst of that chaos ka ihe a niile mee. Ịkwado ọ na-eti nwanne gị nwa ọ na-eti ihe only thing dị ebe a bụ ya kpọọ the police na ọ na-eti ihe.
police now. The girl nowhere. But the boy yeah gang a sentence here to life imprisonment, sha. Yeah, California police than how you lose your life. Okay, no one want to have to again. Now I'm not a prison. Oh, we can't look at the prison who go boogie rough stopper. Mama nabo one go. One nabo, go for no one nabo. How you consider your novel? Nearly one day, yeah, Calimo. I want him, yeah, don't put on your own. Shift to once I get report of police, let it grow one nick. The QM, there so thing. Police, I get your palego neighbor, it's your yam. One day, one year. I like what the boy about one dog. Never given room, all of us are there. But we take it at the wall. You know what would your best solution? Look at let you do of one another audio. And how one way I can know. I'll be in my own old annoying. I'm not going to go. Dalo so. Dalo. Onye nala anago, of course. Onye nala anago. Mom na 0706-048-5853. My one na 0915-570-8347. Hello. Kekime. Ndoi. No, I won't come and no. Oh. Ihe nke a bụkwa akụkọ mwute o. So taa ka ụmụnne na-abụ asị tupu ndụ ha na ha na-aga ịga zụọ nwanne ha nwanyị. Oh, yeah. Ikwu na ihe a bụ na ụmụnne na-awa mebi na ọ bụghị taa ka ha bidoro gbawara nwanne ha nwaanyị ọtụtụ dịka ịgbara ya ọgụ. So ha wee menụ nke a wee dabanye na nsogbu. Dalo. Ihe m na-ekwu bụ na adị edidiri ịta dị pesi na ọgọdị ka ụmụnne dị bọị ọ bụ na a ga-adị tapeti emekwa ha ka esi eme ndị nke a ka akwụkwọ na ihe a na-akwụkwọ ụfụ na Dalo so. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Kekime. Good evening. Dalo. Like, you know, I work on one you do, I think that's one that's not a relationship now. Yes, yeah, that's a good and only governor boys, I got on that bar to have a hope. Because often I see through, I get back to have a hope. So that they have something in mind. Of course, talk, I did boys, boys, be careful. Yes. Yeah, what is that same amount of you for the and when that you know, about this, like more because I'm a mother of those people. I know they think. I had to use that last word you use on radio because I can say also. So, on 24, like more about what well. My dog is better than I can. So, when you take it for you, you'll go down your anyone. Now, the devil of a top of one to my canal. Yeah, no, I don't want to. So, from there, I have lots of the government, I'm a friend when I say kids. The police got help for my like kids before the camera. So, the year about the last treatment of one after my mother. Or catch us just of more. Who was that? Dalo so. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Good evening. Kekime. Dalo so.
ana m ege n'ihe nke ọjị wetara taa ka anyị soro taa na ya Ee, ọ dịkwa mma, daalụ. ntakịrị nwaanyị makwa onye ya na ya na-emekọ kemgbe ma na o nwere ike na ọ ma na onye a na-eji ego na ụdịrị ụmụnne ya ahụ a sị ka ihe a ihe na-emekwa n'oge ole ọnụ ụmụnne ya jikọrọ ọnọdụ gbaba jikọrọ ọnọdụ ahụ ịlụ ọgụ ahụ ọ dịkọrọ ya ọ bụrụ na a bịara gwa gị agwa epụta ife ọzọ ọgụ n'anya ị ga nụkpọpụ iketa ma na-apụta fọ ọgụ n'anya ụmụ nwoke na-agba agwosiri ofu onye ọkpụdụ ogbugbo gba na-ebu onye a ga-agụ andụ onye ahụ gbara egwu ahụ dịka odetega pasentị ọmasị na ụmụnne na-agba agwụsị na-agbara nwanne ha ọgụ ya mere tinyere ndị almanya o ji adị ka ịrụsikwa na enyi nwoke na enyi nwaanyị ejidegide iri ihe disagrimenti chekwa okwu a ka anyị cha were amụta ọgwụ onye kpọcha kwute ebe m chọrọ isi ebe a bụ ka anyị cha were amụta ihe onye ọbụla nwere nwanne nwaanyị onye ọbụla nwere nwanne nwoke maka ọzọ ọgọta ka ihe ọjọọ mere Yes. nke emego ikpe niile a ga-ekpekpechekwa kịta ezi ụgwọ okwu onye kwụ ụgwọ mmadụ na the family of the girl gbara and the girl ihe ọbụla na-eme the boy ekwesịrị ịdị the girl ezigbo ajụjụ okwu n'ezi onwe onye ọbụla dị majọ ọrụ ma ihe bụ na nwoke na nwaanyị nwere isi onye isi the girl boy itiwe ihe n'ụzọ nke gbata onye gara kpọọ okwu nne ya bịa obere akwaga kpọọ ha boy ka kwụrụ kwadị ka ọ bịara bịa bịa chọrọ isi konfuz na abụ ka nwunye ya jiri nọrọ ebe a nọrọ mara achịgide ebe ihe si tukwute ebe a ejiri aka gbowe ka gbarị ọgụ nke wee na n'oge ọkụ ka ajịba ya ọgụ ihe a nọ nwe ka ọ dịcha mana afọ kweta a na-ada akwa ka afọ ekweta a na-ada akpọgazi amaghị m na the time of the drug to book na egburu nkịta ma ọ gara by life treatment ịbụ otu ọnwụ ebekezi na arụgbapịa family of the girl gbakwara dị ka ọ ga-emeje reconciliation na nke a ka ebe a Ọ dịkwanụ possible. were amụrụ ihe ma ịgba uru a na-agba ma betara bata nwunye ka ọrụ na ya rizep lọmọ oru ọ ga-agbanwe obodo oyibo were diploma dore n'ụwa kịta ezere n'enyi nwoke na nwaanyị ama na otu egbe ọla ahụ ya na na nwekwe ka o site na ntị ka ndị ọzọ batara Daalụ. And ihe na-ewe m iwe n'ihe a niile bụ na true the way you dress is the way you are supposed to be addressed. Mana a lot of ụmụ nwaanyị na-emezi ignore this men's appearance. O nwere ka nwoke ya esi wee dị. Yes, some of them na-adị dọsọ but haba o nwere ka nwoke ya esi wee dịgodu gị nwere onwe gị kwesịrị ịma na ụzọ adịrọ say road n'ode ife onye a na-ekwu maka ya na ị ga-afụ onye a you a rascal to me o amarakwa m maka onye ọzọ nwoke mmetụta aka wenye aka nke izi agwago m unu maka a boy or a guy na enyi nwaanyị nọ ọ na-akpasa dị gị nkata dị gị na-apị fon ya ọgbọ nụọ ya nke izi maka fon ahụ ọ kanakwa na-anọ na-apị ka ọ narị ya fon dị gị bịa zosi ya fon wenite aka ka ọ maa ya ụra dị gị jidekwa onwe ya ịma na ọ si ya kwado na the next day na ọ na-ana and otu a ka o si end the relationship because na nyanwa na onwe ya bụ nke nwoke achọrọ nwaanyị ga na-etinye n'ọnwụnwa of itinye ihe how much more gị nwa na onwe gị bụ nwaanyị a na-etizi ihe how much more gị nwa na onwe gị bụ nwaanyị how much more gị nwa bụ onye na-anata the skin pain ị ka nọlụ ị na-eche mbọsị ị ga-enwe efe ka ụmụ nwanne gị ndị nwoke bịa tritie mesọ nya ka ọ ya omekwana aka o si wee mee ne ha wee gosi ya ne ha unfortunately onye a brothers that kind of man a na-akpọ ọrụ brothers je dragịrị ụmụaka mmadụ danye n'ihe o ji aka ya tinye n'onwe because ya bụrụ izi that boy na-eti ya ihe bi ya bụrụ izizi hello ka ime adị m oyi eyo nnọọ maazị Ejiofor nnọọ oh ikwubu gị ya eziokwu mana ihe m nwere nwere kịta bụ mmadụ ka m nwere ike ịgwụ nwoke ibe m ịbụ onye nna ahụ ịbụ nwanne nwoke bụ nwanne nwaanyị
The problem about that is we could not let the flat. But when you do, then you do this papaya, but my mom here. Another part of friend. The party to you are going to okay. The quality is to the prayer in you get better. Then I have all on one and one. Corona, one okay. Then I don't people. Like I am up on the more I will for one. But I guess Mary is because much of one again. Very clear about the age of that I'm very tapping it. Or if I got more than required. But what sort of other on our boundary? We're going to stay here. You went and okay. We remember one way, on one way. Be careful. So, one and a half, because one and one. Who could have like him when I want to get there? We went one way, but we were one way, like I suggested, really outside this good man. We were going to get about you. Yeah, for them, one, walking just for one and one. Oh, it's good in there now. People knew the of this girl. I mean, you can even understand it. If the part you know, if one wounded, then you really look at the film. On we put it in the normal one, you'll go and you look it on our real. Okay, okay, we will have to follow the part of it. I didn't do it, I didn't do it. And we have to like having a Taraha. And this girl, I'm survive without that. But what the people play and I have to buy boy, but I'm not going to go in this first. But I want what I want. You open my house up here, I can't just start here. I want to have who must have all of their life, not be police car. So again, but I don't know to because after the young woman with them, one of my dying bones, move from my end. That's take it. Thank you very much. Daalụ. Daalụ sọ. Ike gwụ. Ike gwụ. Hello. Good evening. Ka ime? Afọ gị bụ gịnị? Nnọọ. Daalụ sọ. Mgbede ọma. Imagine nọ nne mụrụ ndị a bụ so ụmụ nwoke na-abụ ka o ji. And this girl. Adịghị ike nke nwoke akụnyetugo ya obere one akpụ. One blow, two apples ma one blow, 7 apples. So ụmụ ya na-abụ ọnwụ. Then nke ọzọ ji body pain. Wee nata from ofu nwoke. Unu ga-amụkwa n'ihe unu na-akpọbata n'ezinụlọ unu asị onye unu chọrọ ịnụ ma onye unu ya na-emekọ ihe onwe ka ọ dị emebe eme agbagbu ego mmadụ emebe eme etibego ihe na-anụ na-etigbu na-ahagbu. Hello. Good evening. Ka ime? Arinze ngene nnọọ. Ka ebe isi akpọ m? Nnọọ. But I think the modern day, at this time, when you live the one it's a relationship like they had it here.
ihe kwe n'ụzọ n'anya ọfụma beyond the beauty of the girl character you be ọfụma jụọ onwe gị because I believe na signs of ihe a niile ga-adịchakokwe ejilu maka ihe lọ na-enepụrụ anya ndị anyakwana ya obie the kind of family o si bịa because don't just badly raised telu nke bụ na nwanne gị nwaanyị nwere issue and eje mewu na temple instead of even trying to get a dialogue or resort of the violence. So the modern na-enyekwa nwoke ibe mbụ onye nke na-eme ya yochi anya ọfụma ọfụma o nwere any reason not to go ahead ihe ejikwa na ọ ga-adị mma ọ ma dị mma. Everybody's future is at stake here. Daalụ so. Daalụ. And otu anụ anaghị ekwu everybody's future is at stake here. I'm telling you, ọbụrụ asị this family ga-anọgodo onwe ike 1 year 2 years ha pick be up 1 year 2 years a pick be up you be lose 2 sons dị mkpa na-abụ enwe n'ezinụlọ like that 28 years and 23 years just like that. Hello. Keki ime no gwa ya fagị na ebe isi akpọ no There's nothing to uniform personnel. More especially, not all the uniform personnel have to go to church right now. Then you hate people on maybe that person. Matter that person is being caught without one included as an accomplice. So if you didn't want to get you working a deal, then it's an bride. What does he know in the hellfire? Because I strongly believe that anyhow a man made a wine as girlfriend or woman or about one very well. Look up now, why I want to go. You can't now. So why don't get because that big night is for my home and the pound in that institution. But based on this for the years has been an arrogant. So only that when I brag, only thing when I brag the kind of man I deal with. And now all I did is and I will look over. Give what with the buna. Why you want that means I hear the man is here uploading key. It's blocked. Keep no chance. So that has been life. Now, ever nowhere, what I would say, any man or make call when you are down, and we are also going. But now, I try to go market to company. I have got 1 year period in the platform that they can always defeat when you kill. I'm just working Abuo who got a pinto. That name I'm working. And I want only one I need to one thing why boy working a foot. That is to one and I wonder why. You as well. Okay, sister, one which is wrong, what was it there? Oh, hey, see the point. You cannot go there. Oh, why? Wasn't catch that name called was we can't do it is to find for the night something. And when you're not open out, one thing I keep it in your work. That's in you for it is where they were yes, I know. So you just caution Yana cover and the man. They will fight what the man can attack it. When I fight was how to put that man
oh, invest karena katakan invest pop up. I do they already invest pop. Well, in a form. That is why doesn't get happy. The pop now, problem of corner pukurum at what there. Yeah. So we able to join to some parents which is no matter. So now, but like most of them, let's just for the one guy like that. I cannot but yeah. Hmm. The guy normally has to really get their company. So you before I have one of the present your this. First something my fear with him who is this man? This Michael. By the way, we sit in his house. Who draw a qualia now we can make stuff. So this kind of parents I know now. Is we can go on as what we can so advice we go now to every man again. People on who them after this when now oh when you can help now for some of your results. And any man need kill on her and of my people community people where they are not like them and some of them come and that kind of thing ever okay I think more to go so he actually in the night maybe not in the house he can always blood it and go have it more than That ọ na-agbanye mmiri ozugbo. If you are not licensed to handle it either where there's a level, then we with some people like on you seven yeah contact if the Papa do you who you did not know they're going to ask you about the process. So my someone supposed to actually if it will be so much but okay to most men finding themselves to handling arms that are not well licensed or they are not right. So who would you women who to be a kind of one kind of one actually Daalụ sọ. Ya bụ na nnọọ gịnwa ga-ebute elu ezinụlọ gị anya mmiri onwe ka o esi wee dị onwe ka ọ ya amadị ọ bụrụ ezigbo ihe na a na-akụ ụdị akụkọ a n'ezinụlọ. Ihe na-ewutekarịcha m bụ the innocent parents families ndị niile ọ bụ na ndị a niile ga-ahapụ behind two boys two grown-up boys emechagoro invest n'ishifa. Hello. Good evening. Ke ime? No. Chukwube? No. Adoro. I think two brothers jere ije amama kpọ yi save nwanne fa nwaanyị n'aka nwoke na-eti ya ihe kpọrọ onwe ya boyfriend ya ka ọ nọọ isi nọ ha na-abụ jele ịnụ ọgụ. Sometimes you know sad because the one time myself sometimes I just go and I'm just do wine. My phone in I quite low do my going in your phone. But still breaking me about I want you I got way about although I did but I was like I'm not that I'm got to go some
Hmm. Ịma ebe ume gị ruru nnọọ. Daalụ sọ. Daalụ. Ike gwụrụ. Hello. Kee ka ime? Nnọọ, ka afọ gị na ebe isi akpọ m. Nnọọ dị n'aka. Nke gwụ. Daalụ. And of course, o nwere ụmụ nwoke ya bụkwa ụmụ nwaanyị fa na-egosikwa ha shiga, ha na-akpọkwa ụmụ nwanne ha nwaanyị ka ha bịa tinyekwa ọnụ. Hey, hello. Kee ka ime? Good evening. Kee ka ime? Adịmoyi. Ka ebe isi akpọ m Chinedum? CDS. Okay, no. It's not side ebe. Ka ebe isi na CDS dị? No. Onye. Onye a na-eti ya na-eme call. Ka otu ọbụla onye a na-eti ya na-eme call. O nwekwa ike ọbụna a na-akụ ya ihe ọ gbapụ gbanatagodo na befa wee bịa kpọọ nwanne ya nwoke maka na etinyegị black and blue. But I believe that the woman here got of feeding the war. But you will walk. Go will walk and I think much. Expect an onion at that. No matter how fast it is small. You don't go to his house to find him because in his house is more mightier than anybody forward. Because people might find it out there. You can see any kind of fun. At least they get land on her with your aqua, your J bomb matter, for one good year. What is supposed to go and do to reconcile with herself to put this state woman at boy? But the next option is just to put the relationship. To the point of it, you will cause one of us to life, come in life in the family, because all is not that the family. The apology was in on your what we did in honor. What is the profit of Namu? I'm with you. To come and do anything they were they want. At least before I go, before the guys act that way, or there are some people together. Instead of us to quit and just cause a casualty and a chaos in our father's house. At least I can walk you, have come and even my kids that walk
This guy is a pretty here with little Kubaina. But all racket with bubble. But in all course, the guy would be a girl with the case for that because what going for no one or another side of it. Before the market is where people just a relationship, just friends, moving and why just put people who are going out of the man. This is a people here in the now. All this has affected people in some way. But it did not affect him too in the point of relationship. It affects the time of marriage. At the point I'm telling you now, it is 6 years I put that marriage. Yes, 6 years at now. All right, think you married an marriage for 6 years. Wow. Hello. Good evening. What's another radio again? Radio, are you? No. Enyi nwaanyị je kpọọ ụmụ nwanne ya na-abụ maka na enyi ya nwoke na-eti ya ife only for the enyi nwoke igbu ụmụ nwanne ya na-aba anụ. Egbe ọ sị egbe ya emenwudo aka anyị. Na-egeghị ntị. I don't know Ben now. Yes, of course now. Nana ụmụ nwanne ya bikwa na ọ jezi visit enyi ya nwoke ịmagụ esemokwu dapụtazi ababazi ya mba. Ike gwụ. Mara onwe ya. Daalụ.
somebody some of the normal people are now for Papua that I did people the world. What is some sort of Catarico? I had it. Somebody buy an accident book or the hard is that they are going to have my child. I where I want to organize it. So, there's a world over. I put a part of where you think that Mm-hmm. I'm I will say I'm just why my death is all grace to our elbow. Dalo. Thank you so much. Dalo. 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 So, ya bụ the problem anyị na-amụtakwa ihe. A lot of us. Anyị na ebe anyị nọ kwechiri. Ma ọ na ị chọrọ ịpụta, okwero gị mpụta, jisikwa ike pụta. If not, mekwa ụdị ihe na-emegasị ndị ekweghị ịpụta. Hello. Good evening. Ke ka ime? No. Maazị Sufficient, no. Skanarị nke afọ n'isi. Ọ dị egwu. Hmm. Daalụ sọ. Mana the good news bụ na this particular one kịta atraibara here two brothers. Ha. Ọrụ ọrụ polisi ntị ama mgbanụ nkịtị. But I take ya to court ozugbo. So move hearing ya. Amaghịzị m date etinye, but as na aman place dị on bail. Ọ ya anọ na nga until mbọsị ọ ya anọ from the judge. Ọ ya nọgide na judge ya na ebe a na-esichara the road until mbọsị ọ ya emegide anya afụ judge. Mgbe afụzialụ judge ekwuzie no life imprisonment ka 20 years imprisonment ka whatever. Ya ọmọdụ ka ogbu, but anyị amago ka o ya esi wee dị. Hello. Okay. Hmm. Mm-hmm. All right. Mm. Mm. Daalụ sọ. Daalụ. And of course, mfu nwanne m ka ọ nọ in pains. Eyatago etiri ya onwe bruises. I promise you the last thing agbata gị n'uche bụ police. Ihe ejebegoro ka enwere ihe na-eme. Iruzie enwere ike. Enwere ike ndị nọzi na-akụ ya kpọbara gị police.
maka na mụ na onwe m sef mfụ enyi gị nwoke obi gị niile ya bụ enyi gị ka anyị jee treat ka anyị jee tichie ya lesson not just ka etichara ya ihe ịmago ka amakwa na enwe boys n'ụwa ka eshekie the boy. Little did you know na oge nwa na eje agbakwuru mmadụ na his comfort zone. Ije gbakwuru mmadụ ọgụ na biya akwa ma ihe anụ a ya awapụta sị a na-agba bọọlụ asị na home then agbachicha bọọlụ asị na ndị abịakwu na home merie some men ha ma nkwe imam bịa na befa na their house intimidate ha. O nwere ụmụ nwoke nwere that ego na be m kwa ka ịbịa ịnakwa ije a ka mma ihe kpatara ya ịnakwa ije a ka mma ihe kpatara ya. A lot of men and 23-year-old one of the Umunne wo onye dị 23 years anyị ma na ndị 23 years brain ha mara eme ife with diplomacy. Ndị Gen Z isi na-ahụ ọkụ ọ bụla ọsọ nke dị 28 years o nwere ike find a way to imago navigate imago as man where you be okay you know want you chose my sister ngwa no ala ka anaba onye Gen Z ga-asị gị for what onwe ife na-eme gị n'isi makwa onye imetụla aka makwa nwanne onye imetụla aka kiniko imago adị mana nwoke na-eti nwaanyị ife adịgo high amara m na onwe ife na-eme na-adị high but onye ọbụla na-eti nwaanyị ya nọrọ na his right senses. Yes, onye a need rehabilitation. Onye ahụ arụ adịrị ekwesịrị iso onye na-eti nwaanyị ife na drag anything. Onye ifu na gịnị ịgbakwana nna ịgbakwa ụdị lo nwoke ga-ewetu onwe ya makwa ebe ị ga-ewetu onwe gị naanị na ị na-eti nwaanyị ihe nye ọka ya bịa ka gị na onye na-eti nwaanyị ihe drag wa. You don't need to drag with somebody who a woman beater. Gị na onye ahụ anọrọ na the same level brain onye ahụ akpakọghị ọnụ iwe bịa sori ya drag ime na isi na ahụ gị ọkụ. Onye ịbịa na bi mara ebe o dowere ụmụ mara ebe o dowere aka odi mara na o dowere egbe at the end of the day gosie gị ihe mere iji wee bụrụ na ọbịa ka ị nọ. Ọkwa na ọmụ nwa ka a na-eti nwanne m nwaanyị ihe amakwa m na ma ya echitekwa ịkpọ onye polisi because uche m niile bụ na nwoke ka ọ bụ ọ mmadụ ọ ihe ka etiri ka eje maka first thing agbatagodo m uche bụ ke ndị ga-etrit godo onye a na onye idigodo ka aka metụ ya nwa obere emendcha ya small and that will show no ife aka ndị a gal ka eje men the man the young guy na ka enye ụmụ nwoke ibie ka ọ kụọ ihe ebe ọ bụ nọ n'ebe ụmụ nwaanyị nọ ka ọ na-enwe ume ka amakwa na o nwere ume ebe nwoke nọ. Lo and behold, just like that. So sometimes ọ na-awụ ihe mere like this for the love of nwanne, the love of the family. Police bugodo third thought ọ bụ the second thought self. The third thought police ịbịagodo na-abịa n'uche leta ka emechalụ. It takes somebody with patience and wisdom onye na-eche echiche fast at least anọrọ on the way asị ka akpọ police which na ịmara na okwu ya escalate adịbishon na famara na okwu uche ha niile bụ nọ ka eje men the young man eruzie kote ihe ọzọ. Hello good evening ka ime afa gị bụ gịnị nnọọ nna anụ ị na-ekwu
Keka aka gị si wee dị ọcha ebe chekwe ka m bịa o. Che ka m bịa. Chelu ka m bịa before you move on. Kedu ka onye na-eti nwaanyị ihe aka ya si wee dị ọcha biko? Mm. It's not an excuse. I'm sure I'm not know your reason. Hmm. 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 So nwoke nwaanyị nwoke tiri ihe deserve ya mana nwaanyị nwoke mara ụla e deserve ya. Nwoke kwesịrị iwetu onwe ya. Mm. Don't worry, daalụ sọ. Adam sure na you want to go your points, but I need to cut you off there because ever I had their support that kind of violence. I'm sorry. I'm sorry. Nwoke disrespect onwe to the point. Why? Enwe ora imano ya kosori. Yes. Enwe a married couple 45 years in marriage. Why is na di raise no be the voice on her first ki when ya ki enu. Because anakata na ekwu this thing or diko no na ha ekwu omume. There are some things you master. Iche na otu anọ kita na nchọrọ mpụta ihe nchọ ime ihe nwoke asị m emeni ya nchọ ime asị m dowe okwu m otu a mee ma dowe isi m otu a mee ya ma dowe aka gị otu a mee ya ma jee otu a bata by this time. But we have to master some things because o nwere ebe ị chọrọ ịnọ. O nwere ọnọdụ ị chọrọ ịnọ in life. Ọ dịrọ easy. Before nwoke eje ịnụ nwaanyị, ị kwesịrị ịma na ụmụ nwaanyị nag. Ị kwesịrị ịma na nwaanyị nwere ike one day lose her mouth. Ị kwesịrị prepare yourself. Marriage abụrụ a bed of roses. A na-ekwu ya steady. Mana mgbe ọ ga-abụ iruzie nwaanyị mee ihe itie ihe isi m na nke nwoke mere ihe ọjọọ na nke nwaanyị deserve. I'm sorry to say this, but I support violence. Whether you are shoot onwe gị in the leg. You cannot tell me you not support violence, mana nwaanyị mee ife you magbuo ya mee nka mee nta mee. Me not support, open the support violence, they support violence. There is no two ways about it. There are no two ways about it. You cannot tell me na nwaanyị pụta kịta agwa gị okwu anyhow. Enwere many ways to kill a rat. Number 1, send her packing. Ọ bụ na ị bụ onye na-adị tolerate nwaanyị gwa gị okwu anyhow. Number 2, walk away. Jee zuru onwe gị ike. Ebe anyị na-advise ịnọkọtakwanụ nnọọ pụọ. As nwoke ị need ezumike. Jee hang out with the boys. Ịnọkọta ijere onwe gị weekend. It's from the family. Me now every weekend o mee travel. Ma ọ batakwa every Monday ọ batakwa mpia na ọ dị new every morning. Everybody nwere ife na work Korea na marriage ma na relationship. Everybody nwere kosi a work ole. O nwere nwoke mma like this o wetunu like nwunye biye journey a wee gwa m sị m na di abanubere ọrịa mba. Sọsọ anya di ga-enye just the tone o ji abali amba self. Hey, a man bụ leader.
So ikwesị ịma how to talk. Ikwesị ịma how to approach things. Ikwesị ịma when to even talk and when not to talk. Ụmụ nwaanyị dị annoying. One thing ọ ga-awụ ịchọ ịba na marriage ịmalụ. Ịkpata nwaanyị aka itie mmadụ ife, onwezikwa onye na-ajụ gị kedu onye chọrọ okwu, onwezikwa onye na-ajụ gị kedu onye mere ihe. Onye nke anọ a kịta ọbịa ka abịa baa ya dị ọgụ, ọbịa ka abịa bịa nụsị ọgụ, but onwere onye na-ajụzi ajụjụ ahụ, ọ ya eje nga. Onwe some things, onwe some action na-supersede the point. Onwe ihe ọ ga-awụ ime like this, a na-ajụzi ihe a na-ajụzi bụ kedu how far. So ọkwa na ị na-eti nwaanyị ihe, ị naghị eti nwaanyị ihe, ọ bụ na ị na ebe a na-eti nwaanyị si na nwaanyị deserve ya, ị dị emekwa ọfụma. Kama ị ga-eti nwaanyị ihe akwụgbu, ama m na igeburu ntị mgbe nkwu maka nwoke welitela aka ka o tie nwaanyị ihe. Nna ọfụ na this girl chọọ itinye ya na temptation, ọ sị ya nna nne m echi ịkwado naba. Otu a ka o si wee cancel other relationship. Number one, ị na-like attention, nwaanyị adịghị enye gị attention, kedu ihe ike nọ na that relationship eme? Ịbụ onye ọya awụ ị na-akpasalụ nwaanyị gị nkata ya ga-ege ntị intoto, o mee ya nke izi mee nke ịbụ, iwe ọnọ nke izi, iwe ọnọ nke ịbụ, ọ ka na-eme ya, ị ka nọla ebe ahụ. Onye ọbụla nwere deal breaker, onye ọbụla nwere ife ọma tolerate. Ọ nwere nwoke nwaanyị ga-eche iti ọ na ọ bụrụ isi, mana kparịa ya ọ bụrụ problem. Sibụrụ nwoke a na isi ya dọrọ gị mma, ọ dị ka ị commit blunder abi murder. Mana o nwere nwoke nwaanyị ọ ya bụ ọsịkwa gị jee na the whole street na aja area, nwoke ama send dị gị, gịnị ya ebi n'ofu ụlọ, mana ka ị na-ezuzu ihe a awụkwa na anwa gwi okwu anyhow. So everybody nwere their own. Ebe anyị dị support kwa violence, nwoke iti nwaanyị, nwaanyị iti nwoke, because true enwere ụmụ nwaanyị karịkwara ụmụ nwoke. Nkwere ụmụ nwaanyị karịrị ụmụ nwoke, ha tie gị onwe nke mfụ n'iru akwụkwọ mbọsị a. Amam ihe the boy bịa na shop the girl, ọ dị ka ha na-aba na ya, mara m na the girl, amam ihe mee, but that video enwere audio. The next thing I for bụ the girl bụ mmanya n'aka, na nke nwoke na-ekwuzi okwu. The next thing nke nwoke mmanya ọla, nke nwaanyị welu mmanya kwa ya the thing, the guy ka na-achọ inweta onwe wee dara ya wee kụbịa ife ihe ọ kụrụ ya. Ọ kụrụ ya next time ịfụ nwaanyị igba mmetụ nwaanyị aka again. Ihe ọ kụrụ ya don't mention. Kwụọ ya nke nwoke dịka o nwetara onwe ya bịa ka ọ attack ya, the girl tiwala ọsọ, chena the girl na-agbọsọ, bụ na the girl na-achọ weapon. Ozugbo the girl fu bamboo tree abi bamboo stick wee were ya, the guy wee kọrọ ọsọ. There were some people, there were some women that can't tolerate it too. There were some women that cannot even tolerate it. You might not raise your hands on them. I'm so I na-eme ka anyị uche anyị dị ya, biko anyị dị support. Mụ na onwe m mfu mmadụ ka o ti my sister here, because na mbụ nwaanyị enwe m ike nje chọwa boys. Uche ba ama mbụ na ọ ka nje kpọọ police, mana onye nwere ọgụgụ isi ga-ama aba na onye ọgụ na bia hafia mgbe ọ pụtara iro, ọ kpọọ police. Ọ bụ na ị nwere ihe dị na, ọ bụ na ị nwere what it takes ịkpọ a police officer, ịkpọọ police. Ọ dị very simple. Kita these two brothers adị m sure na fa nke ọ bụ na ha enweghị egbe, so uche ha bụrụ na onye a nwere egbe, o buru ha eburu onwe fa gaba na ọka eje men the man the guy eluzie nke ha gafe the mended. May pick off call before I piachie. Hello. Hello. Good evening. Auntie Chinazo. Keke ime. Adịkwa m mma. Oh, one day we can have. No, honorable. No. No, honorable. Na-ege gị ntị. What is the problem there with that place? And Umunne Henry could a great mistake. What good in an Atiman Namiano, but I will not go on and not friendship. A woman need like in a immediate mother at a wonderful eye.
ọ na-egosipụta na fa zụrụ nwanne fa nwaanyị azụ. Ọ bụrụ na o nwere problem nke onye nwoke ya na-eso ọtọ atọ natakwa be nne ya. Ị na-anị ya na-ekwu o nwee problem nwoke ọ kụrụ di ya ọ ma jekọta ụmụnne na-eto a na ogụta ọnụnụ ha much more friends. The girl will wear the same name. O gosi na azụrụ ya azụ. Na anị ya na-ekwu na-anụ ị na-ekwu isi ọbụla n'ọzụzụ ọ bụrụ ịmụta bụ ezu onye ọbụla Chineke nye nwa eme-ekwu so na ọ zụrụ ya ọ bụ ebe na e nyere gị nwa ahụ maka bọtụ ikpe na-abịakwa a ga-ejikwa ya wee ikpe ndị mmadụ ikpe ndị gị ga-asị na e nyere mmadụ ịtọ ma mmadụ ịnọ n'ịtụ ụwa etu e tosiri esụba amamihe ga-adịkwara onye ahụ ọ ka ọ nara ndụ nwunye na-abụ n'iyi for not a fake. Asị m kwuo ya na uwe kwere nwoke nọ ka ọ ga-anọkwu ebe ahụ because all that's the cost of the event, the death of the two brothers. What is very, very unfair. So those who can anụ ndị na-abụrụ ya ga na-ekwu atụrụ that day dị atụ ka ọ bụ na azụrụ ya azụ ọ bụ na ọ dị ka ekeri eke na ọnụ dị ihe na di ya na-ewelite ọzastandị na ọgagbu ụmụnne ọnụ ka a ga-eji wee kwukwe na ọ bụrụ dị spike nke ịgbagbu ha mụchụmọ onye nkịtị ya na na-ekwu onye ọbụla zụrụ ụmụ ya ma ọtụrụ ụdịrị ọfụma mmadụ na-aba na-amara ezire gara ịbụ ka ọ nara n'ili naanị emete naanị egburu onye nke gbagburu mpa naanị ya na uwe ya nọ n'ụwa na-ewepụ ya aka otu nnukwu nri emenye ọka ya n'usekwa oje n'oji ọzọ ọ tụkwuru ofu onye ọzọ naanị mana ọkọ ọzụgo the death of mmadụ ịtọ ndị mmadụ mụtakwa ihe anyị na-achọ ọ na-arụ ndị ebe ụfọdụ na amarọ ma ndị mmadụ na-ekweghị ihe na-akọ ihe a bụ kiti nkatara ahụ. Daalụ honorable. Bless you too. Daalụ sir. All right, and of course, Honorable Ndobisi, but the last person I get when nobody nketa, thank you for calling me. Otego Ikpodebelai. Thank you for calling. Of course, nke why material. I keep saying it. Why you open on a relationship and I abuse it. Kind of get one a lead didn't nke one can't sin. Yes, go abu nke why. Be a leading nke to sin and very close to jail. Because a na-ekwu igbu igbu ifugonu nke abrozi nke nwaanyị bụ ife nwụrụ onye anwa mezi gịnị duruziri ndị ọzọ na-abụ ụmụ nwoke n'ọrụ onwe fa na fa love their sister love all their sister ọkwa ya bụ ife ka ọsụrụ ihe nke nwaanyị decide ya na ọma mma ife. But ka ije na YouTube, Pauline Godwin Ike Simanti Chinazo, good evening. I hope you're doing well. Yes, may the souls of the two brothers rest in peace. Amen. Cecilia Simanti Chinazo, good evening. Welcome, ODENIGBO family. Some ladies should be careful the type of guys that they are having relationship with. If your boyfriend is a criminal or a woman beater, just run for your life. Don't drag your family members into it. My sister, Ike Wokwa. What the brothers should have done is to drag their sister out from that man. They know the advice person where they're in love. Don't worry. Oh, instead of fighting, the painful thing is that they lost their lives. Now so, are they advice when you're not in love? Or makamua? If I open on phone, they will. I brought a bim call and I feel to. But it's a pity. Nandi and I were just to know. Two phone to fall like this. Or ihe ọ fịara arụ ndị ebere fa na-emelụ m bụ mpafa na mma ha because ọ mmadụ ma ụfa ọmụ mmadụ ka ha bụ ọ ndị eji wee nwee olileanya nwee tụkwasị obi what is well even inside well onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị oriri ama ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na nnukwu ana na-akụ mmiri ụfụfụ ncha abaa gị n'anya ka ọ dị n'echi nke ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Ndewo.